Okay, ndị be anyị, ụtụtụ ọma. Tata anyị nọ ebe a na-asụ akwụ. Achọrọ m ka anyị baa n'ime wee fụ ife a na-eme ebe agba mbọ amaka. Ngwa, biko soro m ka anyị wee baa n'ime ka anyị wee fụ na agba mbọ amaka na ndụ nwa afọ Igbo ọbụla. Ngwa, nke nwa wụ akwụ a asụ asụ ka e kposicha n'ala, o wee ju ebe niile. Ị fụgo na ndị be anyị nwekwa ife ya na-anye anyị ego. Nke nwa wụcha akwụ anyị asụ asụ ee ya ka o ju ebe niile. Akwụ ya wụcha akwụ. Ka anyị baa n'ime ka anyị wee mekwa fụkwa ife ndị ọzọ dịchakwa ebe a. Ngwa, ka anyị na-aga na sọsọ akwụ anyị asụ nekwa nke nke aka ya asụ asụ na ndị efuchachaghị efucha ka ba jucha ebe a. Ngwa, ka m gosi unu machine ma ife niile eji asụ ya. Ngwa, na-ene na anya engine nke nwa bụ nke a ga iburu isi akwụ itinye n'ime ya, ọ na-efuchara ya akwụ na-enye ebe a. Engine nke nwa amaka. Iburu isi akwụ etuwe ebe a, ịtụcha ya ebe a, ọ na-atọ ọnụ na-efucha akwụ. Ka anyị jekwa fụ engine ọzọ. Engine nke nwa bụ nke eji asụ akwụ asụ. Ị na-asụ, ọ na-apị, ọ na igbu ya akwụ n'ime ebe a, o si ebe nwa na-apịpụta mmanụ. Mmanụ a na-apụ ebe abụbụ a na-apụ ebe. Nke nwa bụ engine nke eji asụ ya. Nke nwa kwa bụ nke eji eti akwụ. Ịchọ iti akwụ, ịchọ iseparate akwụ from abụbụ, ikpu ya ebe separate akwụ from abụbụ. Ndị be anyị, agba mbọ amaka unu na-afịa ka ọ nke onye fụ ka ọ maara. Ndị ụmụ Igbo, ka anyị na-agbanụ mbọ. Nke nwa ahụ ka eji apịkwa akwụ mee ya ka unu na-afịa. Ọ ga-adịrị onye ọbụla mma. Tupu anyị emechie, ama m na nwoke maọbụ nwaanyị na-ege m ntị makwa ife ọ amụtago ife n'ofe ife nkwu ee. Nakwa nke nwa nchefu izukwu unu engine nke onye otu ọla ebe a. Nke nwa bụ nke ya aga ikposicha akwụ n'ala, ofuchaa akwụ, ofuchapụ ahịfịa dị n'akwụ from akwụ. Ọ engine nke nwa ịpụta ikposa akwụ ebe osi iku esi n'ọyọrọ ebe wee na-apụ na-efuchapụcha akwụ, ahịfịa dị n'akwụ from akwụ. Ndị be anyị, ọ ga-adịrị anyị mma. Ka anyị jekwa n'iro ka anyị wee fụkwa ife a na-eme ebe. Ife a na-eme ebe ọ bụla obere ife. Gbaa mbọ dị mma na ndụ onye ọbụla. Ka anyị na-agba echa ma nke a ya afụcha efucha na ya nọkwu na-afụ ee na nke nwa. Nke nwa bụ nke eji esi akwụ na ya. Akwụ adịgo n'ọkụ. Ite nke bụ ite eji esi akwụ. Isi akwụ na ya, igbucha ya, ejepịa ya, apịcha ya. Nke bụ nke eji esi mmanụ. Ịgbatacha mmanụ isi ya na ya wee sie ya, a wee pịta ya. Unu na-afịa ma mbọ amaka na ndụ nwafọ Igbo ọbụla. Ebe dị mma maka onye chọrọ ime ma otu esi asụ akwụ, ma onye chọrọ ịma otu esi asụ akwụ, ma onye chọrọ ịma business ọ ya eme. Maka aka nji onye sị ka ụmụ Igbo bịa fụkwuo ma soro mfụ na business na akụ na uche na ịzụ afịa na agba mbọ amaka. Ọ ife mmadụ na-eme bụ ife ife wee ebe o si eri ife. Ma ọ ga-adịrị anyị mma. Ka emesịa.